Enyi wogi. Elephant. Enyi mmiri. Enyi mmiri. Elephant. Water elephant. Iru dị mma adịghị mma ịtụ mbọ ka ihe ilu ahụ pụtara. Iru dị mma adịrọ mma ịtụ mbọ bụ na onye na-eme ihe ọma azin onye na-eme ihe dị mma ya ụwa ka ya ọtọ azin emejola mmadụ ma mmadụ emejọkwana gị. Mgbe onye nwe ụlọ malitere igosi ọbịa ji fọdụrụnụ mara na ụlọ erula ka ihe ilu ahụ pụtara. Oke, mgbe onye nwe ụlọ malitere igosi ndị ọbịa ji fọziri n'ụlọ marụ na ụna ọ pụtara bụ na nke anwa bụkwa nkọwa ask your grandfather. mana elu ya bụ na anya ka eji achọ ọgaranya na ahịa ndị onye ọbịa ji fọrọ n'ụlọ oge leri ya bụ na ọ nọjugo na ihe niile dị n'ụlọ agwụgo na ọ chọrọ ka ọ na nwanna ya bụ na ask your grandfather. ọ dị sị m nkọwa ka mụ na gị na-akọwa. Ị dị smoke Igbo. Ka ihe na-akpọ watermelon n'Igbo. Watermelon. Watermelon n'Igbo. Watermelon. Masị na obodo m nracha ka ọ dị watermelon. My son, stop crying. Ka ihe na-akpọ orange n'Igbo. Orange. Orema. Ka ihe na-akpọ crayfish n'Igbo. Crayfish. Ị dị smoke Igbo. Crayfish. Watermelon. Crayfish. You dey use your function to play. Crayfish bụkwa crayfish sisi ịma na igbe anyị ọ dị ka ọ dịchara complete sef. Ka ihe na-akpọ flower. Flower. Ya bụ flower. Ya bụ mkpụrụ osisi na-ama mma na ya nwa ka a na-akpọ flower na Igbo na mkpụrụ osisi na-ama mma ji edozicha ezinụlọ ya nwa ka a na-akpọ flower. Gịnị bụ okooko osisi? Okooko osisi ya nnukwu osisi na Okooko osisi bụ flower. Lion kwan. Lion. Agụ. Lion wụrụ agụ tiger ọ gịnị? Lion. Ọ bụ enyi. Ask your grandfather. Enyi wogi. Elephant. Enyi mmiri. Enyi mmiri. Elephant. Water elephant. We are doing lunatic encyclopedia petriculation of Gigantica. Afọ Igbo Amaka ọ pụrụ iche n'ime ihe omume dị iche iche nke ndị dịka igosi ma kwado emume omenala nke ndị eji mara ala obodo anyị nakwa iwuli ya elu, imepụta ma gosikwa ejije ihe onyonyo dị iche iche ya na iwetara unu nta akụkọ ihe ndị na-eme n'ala obodo anyị nakwa mba ofesi.